Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Ebuka. Otu onye ọkaiwu na-achụso nta ugwu ruru ndị mmadụ Inubeha Effiong etola nnyochagharị aha ndị agbaghara mpụ ha bụ nke onyeisiala Tinubu mere ma jụọ ajụjụ banyere ndị na-enye onyeisiala ndụmọdụ nakwa ihe kpatara ha jiri wepụta aha nke mbụ na-ebughị ụzọ nyochaa ya nke ọma. A ga-echeta na onyeisiala nọrọ ụnyaahụ bụ Wenesde wepụ aha ụfọdụ ndị o nyeburu mgbaghara bụ ndị mere mkpụkpụ ọkụ n'ọnụ dịka ntọrọ mmadụ, ịtụ mgbọrọgwụ ike, ịtụ mgbere mmadụ na ndị ọzọ. Osote gọvanọ steeti Bayelsa Lawrence Urujiakpọ ajụla ịgbahapụ pati PDP n'ime steeti ahụ ma kpọpụ ndị ụlọ omeiwu steeti ahụ pụọ ụlọikpe n'ihi atụmatụ ha ịchụpụ ya n'oche ọrụ. A ga-echeta na gọvanọ Dịrị na ndị omeiwu ahụ hapụrụ pati PDP na nso nso a. N'ọzọ dịka ibe ya, ndị omeiwu nnọchiteanya etiti mmadụ 6 sitere pati PDP na Labour sonyere pati APC taa, mmadụ 5 n'ime ha sitere steeti Enugu. Ndị agha soja nyochapụtala ugbu a ijeri naira 45 n'ime akpa ego ụlọọrụ NDDC nke a haziri iji chụtụ ọchịchị dị ugbu a. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.